meserugo papa anya ihe anyị ga-eyi n'ụkwụ. Papa anya chọrọ akụkọ. Papa anya chọrọ akụkọ. Ị chọrọ akụkọ ihule gị ji eriri mana achọ ego eji azụrụ gị akwụkwọ ụgwọ. Ọ bụ ego eji alaghachi skuul afọ ọhụrụ na-abịa abịa. Ọkwa ahụ hapụrụ nne na nna unu ka ha mara ka esi akwado onwe ha maka afọ 2025. Hello everyone and welcome back to my channel. It's still your number one real Igbo girl here on YouTube. Please don't forget to subscribe. Just tap on the subscribe button as we continue. Now this is a festive season and many people are going back home for Christmas, and in the East it's always a fun time for family and friends. Greetings will be coming from left, right and center. Get ready to catch them. How do you respond to them if you're not so grounded in Igbo? That's why I'm here. Now, you're being asked, Kedu kede? Kedu maka ndị ezinụlọ gị? Kedu maka ndị Abuja? Kedu maka ndị begi? Don't be lost though. The response you'll be giving is, ọ dị mma, ha dị mma, ha dị mma. Now, kedu maka ndị begi? Ha dị mma. Kedu maka ndị Abuja? Ha dị mma. Kedu maka ndị Enugu? Ha dị mma. Depending on where you're coming from, ha dị mma becomes the order of the day. Now they'll go as far as going deep in the questions, like you left people at home, you left people wherever you're coming from, your family, your friends, your children. Kedu maka nne gị? Ọ dị mma. Kedu maka nna gị? Ọ dị mma. Kedu maka enyi gị? Ọ dị mma. You're using all there because it's just one person. I hope you know that. He did not ask you, kedu maka ụmụ gị? Ha dị mma. Kedu maka ndị ezinụlọ gị? Ha dị mma because they are many. Kedu maka ndị Abuja? Ha dị mma. Kedu maka ndị Lagos? Ha dị mma. Kedu maka ndị Enugu? Ha dị mma. Okay, so it is basically daalụ no, daalụ. Now you use daalụ no when you're saying thank you all, no. Thank you all, daalụ no. Then daalụ is for one person. Daalụ o, daalụ imeela. That's just it. With smiles on your faces, you're answering questions, you're thanking people. Okay? Ha dị mma, ọ dị mma. Kedu kwano kede? A dị mma. I hope we've learned something new today. Don't let this Christmas pass you by. You must give them, tell them you are grounded in Igbo in any way you can. Ha dị mma, ọ dị mma. Daalụ no, ka ọ dị no, So please, let's give it to them this Christmas. We'll see you again next week. Bye.